late Mrs. Esther Nwakego Umobi was born in the year 1938 into the family of late Mr. and Mrs. Okwuruoka Naga of Umuafo in Enuama village in Zinifite, Agwata local government area of Anambra State. She was the fourth child of her parents. Unfortunately, her father died early when she was still little. This made her mother raise her and her other 5 siblings independently. She got married to late Mr. Jonathan Ilechukwu Umobi. Mama lived without fear. She squarely faced every challenge that came her way with faith in God and hard work. She made sure that her children are always united. She was a dedicated Christian, and she was one of the old founding members of Emmanuel Anglican Church in Zinifite, where she wedded with her husband. She was a member of Women Guild, Mothers Union, and also received the title of Ezinne Oshiora. Even in her old age, she remained a devoted member. Mama fought a good fight, and she has won the crown. We will forever miss you, Ezinne. Rest in peace, Mama, our heroine, till we meet to part no more. To God be the glory.
Jobanya sọpụrụ ga ị na-asị na rekene anyị ma anya na ayọgwa gị Chineke ka ị nara mkpụrụ obi ya ebe ma ebe ọ nọ na Chineke ọ bụ na gị na ya fụbeghị ihu n'ihu nara mkpụrụ obi ya debe n'aka nne gị n'aha Jizọs onye nwe anyị nara ekene ọbụna dị mmemme akwamozu a na-aga n'iru Jehova anyị ga-eje akwamozu a ma na enwe nsogbu ọbụla ụmụ ya ga-akwacha ozu a Jehova papa ha ga-eji ahụike wee nata akwamozu ha onye nwe anyị ha agaghị akwacha ozu ghọrọ ozu ihe a ga-eme na mmemme akwamozu a ga-aga nke ọma site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị nara ekene onye bụ Chukwu nara nsọpụrụ n'ihi na ị bụ Chukwu ndị bụ mmadụ onye nwe anyị anya were mkpụrụ obi niile nọ n'ebe a nyefee gị n'aka Chineke na-asị gị duru anyị na n'udo duru anyị jee n'udo duru anyị nọta n'udo onye nwe anyị Chineke onweghị onye ihe ga-eme onwe onye a ga-achọ achọ onweghị onye ụkwụ ga-akpọ Chineke onye ọbụla bịara akwamozu a ga-ana n'udo na ọṅụ na-enwe nsogbu ọbụla n'aha Jizọs na-arịọ Chukwu ọma maka ị na-azụ ekpere ekele dịrị gị maka ịnụwu onu anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko anyị na-asụ nwanne anyị nwaanyị wee sị ka ọ gaa ije nke ọma o jee ebe mmụọ ya nọchite anya anyị anọchite anya ebe mmadụ anyị na-asụ na ọ ya aga nke ọma n'aha Jizọs anyị na-eji ọfọ ndị bụ ụmụ ọka nna ya na-asị na ya ebu na ebe dị ya o ya ezu ike na ndukwa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Who taught the sun where to stand in the morning? And who told the ocean you can only come this far? And who showed the moon where to hide till the Through the journey
iji azụ ababie tata ọ bụ ebe ibe dị n'elu ụwa iru ka o ji wee pụọ
gị maka ezi ndụ mama anyị bụ Esta onye agbara ezi ama dịka nwaanyị nwere okwukwe na onye fụrụ Chineke n'anya ma dị ije ozi n'urukwu Chineke n'agbanyeghị na ọ bụ okenye ọ na-ebu mmadụ niile ụzọ bịa ificha ụlọ ụka wee gosi ịfụnanya ka o nwere n'ebe Kraịst nọ. Ugbu a ọ masịrị gị na ị ga-akpọrọ ya, anyị na-ayọ egosi anyị ga-eje n'afa gị iji gbanye mama anyị ugbo ikpeazụ bụrụ ije ozi ka ị ga-agọzi. Kasị ụmụ ya niile obi, kasị ụmụnne ya obi, kasịa ezinụlọ nsọ Kraịst obi, kasịa ndị ọ gwara ndị ejide ga esi ebe dị anya na ebe dị nso wee bịa. A ga-abịa n'udo, laghachikwa n'udo n'ime ife niile. Naanị gị ka anyị ga-ebunye elu, ebe ngọzi gị ga-abụ nke anyị n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ekpere kwere nwe anyị biko anyị na-ayọ ọ bụrụ na anyị pụta gị taa ụlọ ndidi anyị mabụ na abụọ n'aka ezinụlọ ka o si so ihe anyị nwere ike imere ezinụlọ anyị emeghị ya by waiting any other further delay was Anararu mamai bụ Esta nwaka ego maka ofe ọrụ nke ili ya ka anyị site na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ kere ya ka ọ nọnyere anyị n'ime ofe ọrụ nke a ka site n'ike nke mmụọ nsọ ka anyị na mama anyị bụrụ ndị a ga-agba ume ma kasịkwa anyị niile obi site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Na ike eluigwe gị onye nwere ike n'ebe ọnwụ dị ma nyekwa anyị mmeri site na mbilite n'ọnwụ nke ọkpara gị Jizọs Kraịst. Kwee ka mmụọ nsọ gị na-echetara anyị kwa ụbọchị nke nketa anyị nke bụ alaeze eluigwe gị, ka ụwa ghara imebi anyị, ka mmekọ nke eluigwe ghara ifunarị anyị, ma mee ka mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na nke ndị dị ndụ site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen.
Ana akuzi ihe ngụpụta si buru mama dọbazie ebe ọ ga-anọ maka nọmba. Onwe m amawo na onye mgbapụta m dị ndụ na ọ ga-ebilikwa ọtọ n'elu àjà n'ikpeazụ mgbe e mebisikwara akpụkpọ arụ m nke a. Ọ bụ na m ga-esi niile na-adọgbu ụnụ n'ọlụ ndị egbu ọkwara ibu dị alụ ma onwe m ga-emekwa ka unu zuru ike n'ihi na nke a ka anyị na-ekpe n'ekpere ekele maka ndụ nwaanyị a bụ Esta Nwaka Ego ebe anyị maworo na ndị niile asaworo n'ime ọbara nwa atụrụ ahụ aghaghị izu ike ebighị ebi n'ala eze nke Chineke. Ka anyị kpere Chineke. Mmadụ niile anyị na-arịọ gị ka inye anyị na ndị niile nwụrụ n'ime okwukwe ezi ihe nketa niile nke nzọpụta nke sitere n'ahụ na mbilite n'ọnwụ dị ebube ka ọkpara gị bụ Jizọs Kraịst, ka n'ụbọchị ikpeazụ mgbe ị ga-akpọkọta ihe niile n'ime Kraịst ka anyị na ha wee nwekọrịta nkwa gị niile n'uju. Nke a bụ arịrịọ anyị site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị na onye mgbapụta anyị. Chineke onye ebere na onye nwe ndụ niile, anyị na-eto gị n'ihi na ikere ụmụ mmadụ na oyiyi gị ha wee na-egosi eziokwu gị n'ihe gị. Anyị na-ekele gị maka ndụ oru gị nwanyị bụ Esta Nwaka Ego n'ịhụnanya na ebere nke ọ natara n'aka gị wee gosipụta n'etiti anyị. Nke kasị anyị na-aṅụrị ọṅụ n'ihi nkwe nkwa nke ị kwere site n'oke amara gị nye ndị oru gị niile, ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ, na anyị niile ga-ebili ọzọ na ọbịbịa Jizọs Kraịst. Anyị na-arịọ mgbe ndụ anyị ga-agwụsị, anyị na nwanne anyị nwanyị ga-enwekọ ọhụụ ụzọ zuru oke mgbe anya anyị ga-ahụ iru gị n'ime otu Jizọs Kraịst onye bụ onye nwe anyị. Chineke nna nke pụrụ ime ihe niile, ekele dịrị gị maka ndụ oru gị nwanyị bụ Esta Nwaka Ego n'ihi na esiri na ọnwụ onye ezi omume bụ ihe dị oke ọnụ ahịa n'anya gị, dị ka ọ kwuworo ụwa ahụhụ nke a nyere anyị aka bụ ndị dị ndụ ijisi ike ma hụ na anyị ketara oke n'ọṅụ ebighị ebi nke gị na mgbe ikpeazụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Abụ ọma 121 ka anyị niile guzoro ọtọ. Abụ ọma nọmba 121 ga-esi bịa. Ihe aka m ga-esi n'aka Jehova bịa bụ onye meworo eluigwe n'ụwa, dị arahụkwa ụra bụ onye na-edobe Izrel. Jehova bụ onye na-edebe m. Jehova bụ ndo m n'aka nri. Anyanwụ agaghị etigbu m n'ehihie, ọnwa agaghị etigbukwa m n'abalị. Jehova ga-edebe m ka ihe ọjọọ ọbụla ghara ịdakwasa m. Ọ ga-edebe mkpụrụ obi m. Jehova ga-edebe ọpụpụ m na mbata m site n'ugbu a wee ruo n'uwe ebighị ebi.